Ọkwa ị na-anụ ka ndị mmadụ na-ekwu sị na nwa mmiri anaghị anọ n'ihe ụkọ, na nwa mmiri na-enweta ihe ọbụla ọ chọrọ dị mma, na o nwere ihe ọma kọrọ akọ na mmiri. Ọkwa ị na-anụ ka ndị mmadụ na-ekwu ya? Gị nwa na onwe gị wee na-agbazi mbọ by all means ka gị na ndị mmiri dị na mma, ka ya bụ ihe ọma si na ndị mmiri wee rute gị aka. Ọkwa ya? And ka ị wee mee nke a, ị na-ejegharịsị na be dibịa, ị na-akwụ ndị dibịa ụgwọ ka a lụọrụ gị ọrụ mmiri, ka gị na ndị mmiri gị wee dị na mma, ka ya bụ ngọzi si n'aka ndị mmiri wee na-erute gị aka, ka ị ga na-ada na-anọ n'ihe ụkọ, ka ị ga na-ada na-akụ ọta. Ọkwa ya? Ngwa, gee ntị ka m gwazie gị. Gị na ndị mmiri gị dị na mma, ngọzi si n'aka ndị mmiri irute gị aka, ọ bụrọ by ịdị na-agbagharị na be ndị dibịa, na-agbagharị afa, na-enye dibịa ego ka ọ lụọrụ gị ọrụ mmiri. Gị na ndị mmiri gị dị na mma bụ ihe ngị nwa na onwe gị ga-establish. Ọ bụ ngị nwa establish good relationship between ngị nwa na ndị mmiri site n'ịdị na-edebe nsọ ha. Ị ma ihe ndị mmiri gị na-asọ? Asịọkwa gị jee be dibịa ka ọ gbara gị afa gwa gị ihe ndị mmiri gị na-asọ. Ọkwa ngị nwa ka ọ dịrị ịchọpụta ya n'onwe gị. Study yourself. Self knowledge is the height of all knowledge. Maka na i je be dibịa ka ọ gbaa afa gwa gị ife ndị mmiri gị na-asọ, ọ gbakwuo confusion n'isi. Nke a bụ eziokwu. Idebe nsọ ndị mmiri gị ya na ịdị na-establish, ịdị na-enwe constant communion with ndị mmiri gị through daily ịgọ ọfọ, through saraka saraka saraka, ọ na-etiwe ụzọ chiri echi. Ị ghọtago ihe m gwara gị? Na gị na ndị mmiri gị dị na mma ka ngọzi ndị mmiri wee rute gị aka, na gị na ndị mmiri dị na mma ka ngọzi ndị mmiri wee na-erute gị aka. You have been doing it the wrong way and you have not been getting the right result. Mara na ngọzi a na-ekwu okwu ya abụrọ ihe changidim, ọ bụrọ ihe magic, ọ bụ ife a na-eji nwayọọ wee na-akwanye bụ ụzọ. Ọ bụrọ ife a ya-eme ozugbo ị fụ the magic. Ee, ọ nwayọọ. When you are firmly established in the marine family, your life will become a blessing. Ụfọdụ ndị n'ime ụnụ na wee jee na be dibịa ebe ị na-achọ ka gị na ndị mmiri dị na mma, ka ngọzi ndị mmiri wee na-erute gị aka, wee na-ewuju gị n'arụ. Dibịa nke ọzọ ị gakwuru yesterday agbaanarụ gị afa, gwa gị na a ga-akwarụ gị ibu mmiri. I tichakọ n'onwe gị, nye ya ego, ọ lụọrụ gị dị ọrụ mmiri. Mana gịnị mere today ị gakwukwa na dibịa ọzọ, ọ gbakwarụ gị afa, neneru gị ife, chekiarụ gị ife, gwakwa gị ee na ndị mmiri na aya akwakwarụ fa ibu adị na ha akwadokwa, itichakọkwa onwe gị, nyekwa ya ego ka o jekwa jee rụọ ọrụ gị. Ọ lụchakwara gị taa taa, echi ị fụkwa dibịa ọzọkwa, ị gbasokwa ya, gbaa afa, nene ife, cheki ife, o mekwa ome gịnị, ọ sịkwa gị ndị mmiri, ọ sị gị weta ego na ọ nyanwa wụ the final bus stop, na ya ada arụ ọrụ mmiri ugboro naabọ, na ọrụla anya ya na ọgago. And because na ị chọrọ changidim miracle, ee, magic, ehe, uche gị na-agwa gị na ọkwa na magic ị chọrọ n'aka ndị dibịa ka ị ga-esi nweta ya, ka ị kwụkwa ya ụgwọ ka ọ lụkwa another one. I tichakwa onwe gị, were ego nye ya, o jekwa jee lụọ. At the end, ihe na-ebe na ụka na-ebe. Nwanne, For long you are alive, your relationship with water continues. Ya adịna gị surprise na ị ga n'afa ugboro 1 million, 1 million times ya, mmiri na-apụta n'afa. Mmiri apụtaziọ n'afa, kedu ife ya apụta? Mmiri apụtaziọ n'afa gị, kedu ife ga-apụta? Ee, ma anyị na-aṅụ mmiri everyday, why na mmiri ama mpụta? Ị na-awụ arụ everyday, why na mmiri ama mpụta? You align yourself with your water family on daily basis on your own. Nwanne, ịchọọ, as far as ọwụ dealing with ndị mmiri, ịchọọ ka ngọzi fa jezuo gị arụ, take it personal with them. Take it personal with them. Don't always 100% depend on someone else in dealing with ndị mmiri. Take it personal with them. Na-achụnyere ha àjà, na-agụnyere ha ọfọ, na-enye ha oke, na-emerụ ha saraka. Nwayọọ nwayọọ, ụzọ ọ ga na-eclear. Gị na ndị mmiri bi ọma, mgbe a ka ị ga-anọ wee ma na osimiri ada akọ n'ife dị mma. Ekenekwe ngụ. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ọdịnala, omenala Igbo. Onye nwere uche ga-aghọtakwa n'ihe m na-ekwu. Ee ee, nwa dibịa anaghị ekwu na nkịtị. Daalụnụ, ya gazie. Cheta na echi bụ saraka anyị. Nkwọ ọbụla anyị na-emewe saraka maka ndị nwere mmasị isonye. Ee, ndị agwara amarụgo. Ya gazie.